Simple Igbo phrases for the beginners. Simple sentences. Igbo English. Number 1 sentence says, Ebe ka ono. Ebe ka ono. Meaning, where is he or she? Remember, all is a pronoun in Igbo, nnochiaha, that represents he, she, and it. Let's answer the question. Ọ nọ nso. Ọ nọ nso. He or she is nearby. Ha ama ụzọ. Ha ama ụzọ. Do they know the way or route? Gosi ha ụzọ ọhụrụ. Gosi ha ụzọ ọhụrụ. Show them the new way or route. This is a stain of an ink. It's not a letter, so ignore it. Aghọtara m ihe I kwuru. Aghọtara m ihe I kwuru. I understood what you said. Ha na-eme oke mkpọtụ. Ha na-eme oke mkpọtụ. Meaning, they are making so much noise. Ha gburu ọtụtụ oge. Ha gburu ọtụtụ oge. Meaning, they wasted so much time. O nwere ihe ọzọ. O nwere ihe ọzọ. Meaning, anything else? Chezọọ ha. Chezọọ ha. Meaning, forget them. Biko gbadokwa anya. Biko gbadokwa anya. Meaning, please be careful. Kedu ka obi dị ha ugbu a? Kedu ka obi dị ha ugbu a? Meaning, how are they feeling now? Chim gọziri m. Chim gọziri m. Meaning, my God blessed me. Ngwa ka ọ dị. Ngwa ka ọ dị. Meaning, okay, let it be. Share and like our videos. Subscribe to our channel. Bye.